Ụmụ iyo kekonume nwanne neneke na video efo squad just na-ekili for the squad n'enu mens na men niile efo kịta ofu onye ka eji ekolu the operation very smooth eje ewelu ọkwa etu a eje kọwaa imagine na-alarụ ụlọ n'ụtụ akụ aka na gate esisi mepe ụzọ gate man emepe ụzọ ifode squad abata na be ibe ihe agbatara ya n'ọsọ anụtara ya n'ọgụ ife abụ aka oyibo batazi na be anyị na obodo niile efu na America France ụmụ obodo niile asị n'obodo ahụ maka na onwe security South Africa etu a security adị a na-akwụ men ụgwọ ka a make sure na secure n'obodo eri oge a na-ada akwụfụ ụgwọ a na-akpọta mgbe ifrọ ka adịbe anyị ma gị na ife na-eme kịta o nwere ofu onye ọsị gị ajụ na onye na-ekwu were onu mmalụ m ọkwa na-eke hit nkata iyi udene na-eri ozu na nke ikpeazụ a ezigbote onye Okija akala aja arụ ọ si ọ bụ na akwụna ka ị ga-agba ya ya gwọrọ ụgwọ ọgwụ igwe a na-afụ ụfụ ya bụ na kọstọma ya ị ga-egbu ha aka ndị na aka ebe mana ka o si dị bụ na akọwabagokwa ahụ onye lead operation ị na-anya ị ga-afọ special advisor ka ọ bụ to the governor mbụ Ikemba Prince of Ihiala iyetego dịka a na-agbali izu na Okija Prince Ken eme aka tinyere ya honorable olulie onye nwa bụ the former PG ndị Okija so ọ bụrụ na ị na-anya efu dat na gọvanọ kpọtara ya asị ịgba nke onye na-eme ka ekwe na-akpụ ya o nwere onye ma anya ya ife dị na sekuriti ọ ma anya ya oge ọ bụ PG anyị ebe niile jụrụ oyi so kịta na ọrụ nke ya dịrọ biased o tinye aka ebe o tinye ọrụ gọọmenti Soludo solution ọ kịta ka ọ ya beza solution ya sị ọ bụrụ anọkọta na-azụ anyị ọ kịta ị na-enyezi anyị solution na anyị na-afụ ya o wee bụrụ na squad a jos jee onye pikiri nkata iyi obodo nwanne m a na-ekwu ya ọ dịka ibe egwuregwu o nwere onye nọ ya akali gọọmenti Chukwu okike walụsịa gọọmenti ewelụ agwara m unu si unu n'ife niile a na-afịọ sins na gọọmenti kọsụrụ ya maka na ife a gọọmenti bidoro ife abụ ife ekwesịghị na-eme sins otu a na-ajụ mmadụ what would you like to be when you grow up ikwuo nọ sekuriti enwere n'oge mara ma polisi ka ọ bụ amị ka ọ bụ ụmụ amara ebe a ga-acha na elu iwee n'oge jebe ebe a sekọndịrị skuulu ị agụ kwesịrị ịbụ na polis kọleji mgbe ị ga-eji gụgide wee gosi anya pụta ihe niile gbasara intelijensị na ndị otu ozuo gị arụ ọ bụ agụsị ebe a bụ na echi agbapụta na ọka mmasị wee n'oge ka agbalịba a na-alụ ọ bụrụ na famili gị na-enwere ya polisi na-abụ ịtọ nke a ndị a ihe apụta taa sị na ya nakpụrụ n'ime ọhịa a na-akụ dịrị aka akọ so ebe dị na aka ejiri ego nwanna ojezie ọkọwa etu a shem ilue ịkọwa nkọwa ka anyị nọ n'elu ya edewe Igbo eze ụmụ iyo